Ini belum aku. Kita jadi tu maka aku. Jadi nata kan aja, jadi itu ani. Aja jadi kaji orang tu ni mana. Apa ni nak bukan apa? Tahu. Ukulu. Bukan aku ukulu. Apa lu malam ukulu. Nah, aja jadi dari tadi ni makanan. Dia lagi itu semua nama. Itu dia untuk berdoa. Orang kaya ni tak, orang kaya ni apa? Kaya nada apa? Oh, nada ni kau tu. Mai bem. Jangan nanti kita terminal. Ya terminal kau mau berdoa. Nanti ni. Hai. Mana ni? Mana ibu apa yang baru ya juga dia. Ini itu siapa? Aja pun aja. Jangan tanya itu. Apa nama apa sih? Ini ni besar. Ya kita mau di sana ya. Hai. Okey ni. Enggak ada mana dapat ni. Adi jauh ni rumah kan. Mana Oma? Oi, meli bondo. Meli bondo. Mana dia? Apa nak? Lalu. Ngoài này chú có cái của. Cái
mana tupu anyị apụọ ka nkọwa bụ oge dị tupu anyị apụọ maka okwu nwa ike enwe ike na-ajụ ajụ na-atụ kedu ebe o si malite okwu malitekwara na ukwu ụlọ mana ajụghị oge ajụjụ echekesị onwe maka na obodo a nke anyị na-eji anyị lụrụ n'obodo anyị ajụjụ ọbụla ị nwere na-ajụ igwe ga-asa anyị ebe ajụjụ ya bụ echekesị onwe kedu ebe ngwongwo obodo ya eje njecha ngwongwo ka anyị were ikwetekwu ma jiri akwụkwọ ụkwụ mgbe anyị ga-apụgazi anyị pụtazi metọpụwa niile nke anyị mepegazi isi ji wee shie ofe nwanne m na-ekwu okwu igwe iji nọ ise igwe si ka anyị kwuru taa igwe dịka anyị si wee na-eme anyị bụ ndị ọga nka anyị na-aga obodo dị iche iche wee na-amalite obodo ji wee kwụrụ wee mekwuru ka ndị ụwa mata gbasatara n'obodo ndị nke anyị nwegasịrị n'ime steeti anyị onye ka ji wee sị na taata na anyị ga-agba ụkwụ na ụkpụrụ manụgo m n'akụkọ mana achọrọ m ka m kwuo n'anya ụkpụrụ nnukwu obodo dịka esi kọwara anyị anyị wee sị na anyị ga-abịa ka ịfụ ọ ya adịla unu mma ise kedu aba isi na-abụ ndị ọgamba nnọnụ unu dịkwu ka ọgamba abụrụ unu na nwere ebe unu na-ama mba nnọnụ na be anyị dịka anyị si eme onye bata be mmadụ onye ọjị etu unu bịara be anyị emeela unu ọjị ọjị anyị meere unu ọjị ndụ ọjị anyị meere unu ya ewere obu ọjị wewepụ obu ọjị were obu nke ọzọ gị bụ na anyị awa ya bụ ọjị anyị adịnị olu ya adị igbo ya adị ndụ Anambra steeti ndụ kwuru nwoke na nwaanyị ọ nọ n'ụlọ ọ nọ n'ezi ibe anyị na-ekwu bụ na ibe dị mma lụrụ obodo niile ya elo okwu ndị ọga mba unu ya aga na-aga mba na-anakwu mba unu ya agbala ọra mkpu unu ama ntinye isi unu eje anaghị abụ isi ije ebe unu je na obodo unu elu na-akọrọ unu ka obodo si kwụrụ Anambra bụ nnekwu obodo bụrụ ezigbo steeti Anambra nwere isi ọma iwe ndị isi unu na Anambra nwere isi ọma bụ na anyị meridere wee nwee gọvanọ Willie Obianọ akpọkwuo dike anyị bụ ndị Anambra Central kilie ife ọkụ na-enye ife Anambra steeti o wee na-eme nke a hụrụ n'anya ụwa na-abụọ ụdị ekwukebe ọ na-emekebe anyị wee na-ekene unu na-ekene akpọkwuo dike gọvanọ Anambra steeti dịka iwe ọ na-eme na Anambra steeti udo ka ọ na-ewetara Anambra steeti nchekwa obodo nke kacha nke ọ chụrụ ndị ori ukwu ede a na-ekwu onye lu obi lara ụlọ mụchi anya ya na-abọ mmaba mma wee lara ụlọ etu a ka Chukwu ya esi wee gozi ya bụ gọvanọ Willie Obianọ gozie nwunye ya ba na-alarịkwa ụlọ Chineke were mmụọ nsọ na awụwa n'isi ka ọ dịlịba na mma dịla ezinụlọ ya na mma dịlị Dr. Mrs. Ebelechukwu Obianọ mma anyị chikwuru echichi anyị bụ ndị igwe Anambra Central chiri echichi wee chie nye ugogbe nke Anambra steeti ya bụ nwaanyị ọ adịrị ya mma maka na ebe ịbụrụ nwoke na-agba mbọ na-emepụta ire bụ nwoke nwere ezigbo nwaanyị otu onwunye kwadolue
nwoke na-enwere ezigbo nwaanyị ikwuche nwunye iju iwe niile aghasacha ya na ezinụlọ ha Chukwu jikọrọ ọnụ ọ ya dịrịwa na mma dịrị Anambra steeti na mma mbụ igwe kwuru na mma mụ na ezinụlọ m udo ka m chọrọ n'obodo anyị bụ kwuru maka na ebe ọbụla udo dị ka ọganiru na-adị anyị kwuru na udo ya dị n'obodo anyị bụ na iwe dị mma ga-aga na-eme na Anambra steeti kacha n'isi gọvanọ anyị bụ Obianọ mesị ka Chineke bịa gozie anyị gozikwa ọjị ka anyị tatata ndụ n'aha Jizọs Kraịst bụ ewe Ezedike nnukwu igwe ekene gị ka ịga ọka ọ lelọ ọjị gbara ịtọ ọjị gbaa ịtọ bụrụ ọjị ikenga gbara ịtọ bụrụ ọjị ugwu a na-awarị nwa ahụ ndị ọgamgba unu na-amụta ndị ya ibe ya dị enwere ọtụtụ ajụjụ ndị m na-agụ ya na mma ajụ gị ma erute mgbe ọ sị na anyị na-abịa obodo ukwu si ya na nwere ọtụtụ ajụjụ mma achọ iji ilu ma mfụ ya achọkwara ime ihe mere eji akpọ ukwu nọ anyị bụ obodo a na-akpọ Ukwuru. Ukwuru bụ Ukwuru Anadike, obodo bụrụ ọgụ Dulli, obodo niile anyị na-aba gbara oke anyị na-aba anụchala ọgụ n'oge gboo. Area of land ndị Ukwuru nwere. Ukwuru dị n'okpuru ọchịchị Dunukọfịa local gọọmenti nke dị na Anambra steeti. Ndị anyị na-aba gbara bụrụ nwanne na-emekọ local gọọmenti bụ Ukpo, Ibitedunu, Ụmụnnachi, Ụmụdiọka and Nọgụ. Nwoke a na-akpọ Ukwuru gbalị nta ọ dị nta ka ọ bụ n'oge gboo, ọ nụrụ ọgụ rinne. Ana anyị bụ na ya ka iweta ana Ukpo, weta ana Ibitedunu, weta ana Ụmụnnachi na Ụmụdiọka, sọsọ ebe Ukwuru bụ Kawancha. Maka na nna anyị a na-akpọ Ukwuru n'ụlọ ọgwụ gboo gboo n'ihi na anyị na-aba gbara oke anyị na-aba anụchara ọgwụ anyị nụ anyị merie. Ndị Nọgụ bụ na ana Ukwuru ka wabụ. Ndị Nọgụ bụ ndị Ọka gbuo mmadụ n'Ọka oge gboo dịka esikọla anyị ma wee gbanata ndị be anyị wee nyewe ebe wabi. Anyị na-aba adị eso okwu anyị adị aka ọnụ adị esela anyị okwu ya na iwe eji akpọrọ anyị Ukwuru ihe aka na-anụ ka a na-ajụ eji ọnụ aba agara ejezikwa Ukwuru ọ sị ka ọ na nke o jere eje. Ukwuru dị n'Igbo, anyị dịkwu n'oyibo. Ibe ọbụla ị chọrọ n'obodo ịchọ ebe dị mma ọ karịrị akarị, ịchọ ndị na-eje ụka ba jụrụ edu, ịchọ ndị omenala ba jụkwuru edu. Ya na onye chịrị anyị bụ nnekwu odogwu bụrụ dinta ka anyị kwụsịgodi ya n'ebe ahụ ọnya ka iji ewe ji akpọrọ anyị Ukwuru ahụ. Igwe nnọ daalụ maka anya bụ ajụjụ ịjụ. Ọ bụ na nganata n'aka nke nna o nwere dịka isi wee gwa anyị okwu ị na-ekwu tegwuru mgbe oge gọrọ ọjị ị na-akọwa maka mkpa udo dị iji wee kwagote udo dị n'obodo. Kedu mmemme dị iche iche ji mara ndị Ukwuru ha ji wee na-akpọkọnata mmadụ niile ọnụ? Yes, mmemme anyị nwere n'obodo a nke kacha nke enwere ọtụtụ mmemme anyị na-eme. O nwere nke a na-akpọ ukwu egwu ọnwa. Egwu ọnwa bụ ndị na-eri ebu ụmụ agbọghọbịa. Ụmụ agbọghọbịa bụ ndị na-anụbero di. Ụmụ agbọghọbịa a na-anụbero di na-eme iwe egwu ọnwa na-eme oge ọbụla kwamgbe arọ bapụtawa kpọkọọ gbuo iwe sie iwe nwee anwụrị ebe ahụ ka adị ama na nwa agbọghọ nụ wee too otebekweni mbabe nwata nwoke a na-ajụzi kedu onye mụa. Anyị na-eme ya. Anyị na-emezi mmemme nke ọzọ eji eti mmanwụ a na-akpụ ya ọnwa asatọ. Ọnwa asatọ a mgbe anyị ji eri ya bụ mgbe eji ejeche kọchịcha ubi jechee ugbo akọchago olu ugbo mgbe a anatazia ubi eji olili a na-akpọ ọnwa asatọ.
ndị mmadụ na-aga ụka a na-eri eche na ọ na-elili alụsị. Ọ bụrụ olili alụsị, olili na-ejechekwa ubi nata. Ọnya ka anyị na-aga elichezie olili ọzọ anyị elizi bụ ibe a na-akpọ awanji n'elu kịta. Oge gboo bụ alọ mmụọ ka anyị na-akpọ ya, mana kịta bụ ibe a na-akpọ ya bụ awanji, ka o wee sutuo onye iru sutuo onye azụ. Ibe niile abụ anyị na-eme enwere nke bụ arụsị ka anyị na-emeri ya. Ihe omenala anyị dịka o si wee dị ya na-eji mmalị ndị be anyị nwere nke a na-akpọ mkpụlede. Olili mkpụlede bụ nne nwaanyị ndị mama mmadụ na-eme nke a na-akpọ mkpụlede. Ba na-aga sie ede, sichiche ede, techee ede, buru epụta n'ama a na-akpọ ama akpaka. Abata n'ama akpaka ahụ ibulu ede ịbịa, onye buru nke ọbịa, onye buru nke ọbịa, adọwa elie enwe aṅụrị agba egwu agbasa. Ya na ndị be anyị ka na-eme omenala etu o si kwesị ekwesị mbọsị gburugburu. Ekene mụ Igwe nna daalụ ịkọwara ọfụma. O nwere ebe ndị ọzọ anyị chọkwara ịma maka ya dịka Community Choose Your Project Initiative ama ọrụ mmepe ime obodo. Amara m onwe ndị ị ga-agbanye nke nkọkwara anya akụkọ ma ọ kwesịrị ya ebe ihe ndị a dị. President General nọ ebe unu mesie kịta odulu unu o jezikọ unu ya ukwuru bụ obodo second community lụchaa the first one, bụrụ first community lụchaa the second one, wee na-eche na agwara anyị na anyị emekwu nke ịtọ. Anyị dị ready. Ibe mere anyị ji alụlụ etu abụ na President General anyị lijuru abụ, igwe na-achị obodo lijuru abụ. Adịm amadị na ọnụrụ etuaịsịa nsị agaba n'ihu ihe enyere nkọbọ don't need the 1 naira n'ọlụ ọchọ ị na-alụgbu ọrụ nwa anyị na-akwado. Ibe anyị ji emeri etu a bụ n'ọsọsọ gọọmenti nke a bụ gọọmenti ligotere n'ọchịchị wee nwee ike wee tụpụta atụmatụ. Gọọmenti nke Chief Willie Obianọ wee tụpụta atụmatụ milemi na ibe a na-akpọbunu kpọrọ Choose Your Project. That initiative this present administration wepụtara na the state, nobody will fault it. Till that kingdom come. Ya na ibe m na-ekwu bụ na ya bụ gọvanọ ịbụrụ ya na ọ bata n'obodo, ibe ndị be anyị na-akpụ ya bụ anụ ụzọ amara ọbịa, because na omego ibe dị nde na this community. Ibe na-abọ na ite ọrụgoro n'obodo ma street light o nwere nke ebichezi ebiche. Ọ bụrụ na ndị ọzọ si etu uwe elu ibe na-atọ na ịnọ ndị nke na-alụọ by today ịbata obodo ọ ya enwe iwe dị iche. Mana onye abidolue anyị na-ekene ekene n'ebe o bidolue wee na-elote obodo ọbụla, ma obodo dị obere ma obodo dị nnekwu. Willie Obianọ bụkwere na unu na-abụkwa ya bụkwere na ekene dị iche ka unu bugere ya mgbe ya na ndị ukwuru na-ekene ya. Ọ nwanne anyị ka ọ bụ Obianọ adịkwara ya mma. Unu nwa ajụjụ na-ajụnụ weta m ọgbọ m dike mgbomgbo weta m ọgbọ m gere mgbịrịgba n'olu ụta anyị ọrụ Obianọ ọgbọ mmadụ abata nnekwu etu wee si na Eke na Amọ na Nkwọ ọ ya adị ebele Obianọ na mma. Unu jere na mmiri a na-akpa n'obi nya ka anyị na-anwụgbo mbụ bifo gọvanọ Obianọ bata gbapuola anyị mmiri aghara aghara. Ọ bụziri ovu agbapụkwuru ama akpaka ebe ọ lụrụ senta ndị ebe a bụ mmiri dịfa. Ọ ya emekwu nke a ọ na-eme ndị niile anyị gbara ya ọ ya emekwu nke ọ ya abalị unu
unu ya je unu were anya unu bụrụ onweze ọzọ unu chọọ unu jechezie unu dịkwa ka unu gara ajụ m na mba nke bụ nke ịbụọ ICT center gọvanọ lụrụ anyị complete go second one emechi njekwa ozugbo unu the first one nke bụ ICT una na-anọkwa ebe a kedụzi izu ego na kọmishọn gị ya mana ka e mezi o jiri chọọ ya ewere iwọchị na ịbụ na-asụ afọ iwọchị ịbụ na na-asụ asụ a na-asụ asụ iwọchị ebe ịbụ na ọgwụgwụ ndị ara a na-asụ dịte na-asụ nye bụ amụọlụ nke n'ụlọ kedu ndị onye bụ amụọlụ ka ụmụazị baa children of ukwu mmadụ ebe a na-akpọ kọmputa ba into the world na-break world through kọmputa onye ka eji wee lụọ nka ebụchukwu ebu na ọchapụ chekwuo post office ya n'akụkụ ebe ebe a na-abịa site ebe a na-ekiri a na-ekikwe net aka sụrụ abịa mana ke ụbọchị a na-eji abịa ebe ịmago na ebe a echedoro ya na ndị ebesa ndị abịa emeli Monday Wednesday Fridays ebe edebere ya fọ ụmụazị bịa na-amụ kọmputa ebe a na-akwụ ụgwọ wee na-abịa mba na ndị be anyị nọ sọ Steven ga-emezi m na ndị aka kpọrọ anyị aga na-akụziri ibe yes ibute ka iweta fonu na pịasa anya baa n'ime pịarie ebido bịanụ meela anyị ike gwụrụ nwanne m nsogbu adịrị anyị afụ gị ya anyị ga-agakwa dịkwuo ma na-apịa n'elu ihe m ji eji m ite m ji ekwu ya bụ ebe m na-azụ abịa etinye ya pọpụ na ịbata ebe ịma mfuzu iri ji afụzụ tule na taata abụrụ afụ mana o nwere ndị si ebe dị iche iche abịa so n'ụwa na-azụ obodo niile na-abịa n'ebe a na-abịa ebe a na-agụ onye ife ife ji wee kwuo n'otu basket of food ebe bụ na civic center ya bụ first project Obiano nyere anya ịlụ lụsi anya obodo na-akụli ya aka nwoke abụkwa n'anyịrị nne oke 179 communities o nwere ife effect ya na dịrọ the man bụ ezigbo mmadụ ọ bụrụ na ya mmadụ kete na ya ekwu etete nọ ọ ebe dị anyị mkpa ajụrụ m obodo ka ebe a chọrọ asụnọ civic center walụọ civic center ọ dịkwuo anyị mma ibe ka ukwu dị eme meeting general assembly anyị niile ụlọ nnaazụ ọmakwa na Obiano lụrụ ibe apụga bụ aka na ọkpa ka anyị ji ebi iche n'ime ya anyị na-akwụ anyị esogidekwu onye ọbụla otu ikwe si na Obiano wepụta anyị esobe onye anwa anyị aga na-agba onye amekwe ka Obiano ọ ebe dị na ya anyị jekwuo n'iru ka anyị wee ọ dị mma ya bụ civic center kedu ọnụọgụ mmadụ nwere nke mbata na-abatacha niile na-abacha iwe na capacity of 4 to 500 yes
my PG. Kokana lanye KV mal batala miliana. Mili. Kana boda godin kunu era. Aptamo wabovia. Mili manara tengu water. Ane water ni na spring. Mili manara leo mili kuku ni ni. Bane mago na itu oyi bokta da bapu be milioni etuji eri. Anyobi. Okay. Yes. Yes. I don't know what's in the air. I know that is pure water. Spring water. Why? On whether the cow now looking butchenete can use Zena, they put even though you had no can and they put you with it. Malibu, Aqua, and the book careless, and the book careless. I say, me. You gave book with that with Google. Hey, up me, Yamaka, and you'll be, immediately joy. Also, no, you don't million mad head, no, here. Obiana, no, Koshi. Obu, Obiano, do million. No, you don't mind million mad head, or buying kitten. Uno Natalo, we go never know. Is you? Mano, we had a udumi your Tanata. Yeah, you don't million mad head. No, Kochi. Obu, yeah, Malin or no reading. Oh, the Mamma Belly Jamona. Very well. What alone? I be, I didn't pass you. Yes. Jadi wane kunke? Oh, Kobe. Kobe ane ri no okulu. Sasa kiyo ni manu na Kenya. Iyo ni mo fun. Makana ni ndio mmoja Tanzania. Tia ka egudie mu. Ndi ba ya ba ka na piachi iketa. Nukuli. Yes. Nina kumna poro. O kamba. Ndi ba ya kwa onye ka Chukwu Ugochukwu na efunanya ka gani ya loreta. O come. Aya di nizu ka za ka mesiado. Onye iru ya gwa. Mo ke mo na wala ndi no nne. Ndi ba ko di.